Asị m na ụmụ nwa bụ mmanwụ abụ na-agụ arọ ọzọ nwa mgbakwu abụọ ya gwa ndị ilo osi ana m kwuru sị na emechaa ebulu mmiri ahụ na-atụ akara aka gị na bizines gị emechaa na ọ ga-adị mma siba na mmiri ahụ ama nli gị na ịmala ike iche bịa ụwa na ịmala your ancestors. Ibe ahụ mere ị na-achọ na mmiri ji baa mmiri ị ga-egbu ọdụmma wee sie enu mmiri ọdụmma ahụ ga-afụta. Ibe ahụ a na-atụla anya e ga-emecha ọbụla eji ama atụ na ndụ mgbe iwuru okwu nwanne agwaghị iwe chi wetere ọ bụrụ na ịmali the power dị na ancestors ị maa na ị ga-abụ ugo ị maa na o nwere ibe mmadụ kwuru n'ọnụ n'ụwa gbasara ndụ abịa na mmezu ha bụrụ nke abụ chi gị kwuru. E nwere ike mmiri ahụ jide gị na-eli gị ọdụ ka ọdụ na-amụ amụ si na ije ka ọ na ichetela ibe ọdụ ka ọdụ na-ekwu otulu ọsọ bụ ajọ ọnụ na-ekwusi na nkata ekpudowo kpawa nkịtị. Ebe abụba na-abụ obu nke babụrụ n'anya na nke abụ chi gị kwuru aweli anya onye ahụ ka m ji wee gwa gị sị gị na ị ga-esi enu ị ga-afụta ndụ victorious. E nwere ike ọ bụrụ na taa na agụ na-agụ gba nkịtị. At the end of the whole things amala na iwe ọma ga-esi enu. Ibe mere eji akọọlụ ọnụ na ịmụtala ọnwa bụ na amala na mmadụ a na-enyelu nwa na Chukwu na-enye nwa. Ibe ji akọọlụ ọnụ ụlọ ọdụ ụtọ na ba alụwo mansion wee na-agba moto dị n'iche n'iche. Amala na ibe nke ahụ bụ old pattern to compare to ibe chi gị n'akala aka gị na-akwado na ndụ. Onye ka m ji sị gwa atụzi n'egwu ọ bụrụ na ịghọta okwu ahụ m na-ekwu ọ ga-abalị uru. Okwu ahụ mụ bụ ọzọ nwa mgbagwu kwuru bụ sị isi ọbụla ewulutulu ugo ịneru gị anya ọ teka aka ọ na-etu awụ mma. Onye ahụ bụ na ike onye si bịa ụwa na-akatụ ya obi nwere ike nwoke lulu ọ ka ama mmechi elue karaba na-atụ anya ebulu mmiri eliwowu a na-atụ anya na ikite egbudowowu mana onye ọba abụla ochi gị ochi onye na-abụọ na-atọ ọgwụ ọdụ ndị ilo njọ na-emeche ị ga-emeche na-asị na okwu nwa abụla eziokwu. Cheenụ makwuo ancestor cheenụ makwuo ndụ nna nna anyị makwuo na ebe abụ na-emeli igbo ibe onye awụ ga-emechi unu tụlụ ugo ebe ọma ahụ eji akọghọ ọnụ mgbe iji ga-ebuli walụta n'ama a na-asị gịdị ka ọ si mee n'imechi eme ibe ahụ a na-asị na ọdụ ka ọ bụ ọ bụla ọdụ ka ọ bụ kata ma nọọ ebe akara ụwa gị kwuru na-akụdo okwu nwa ntu kara mma na emeche na ọ ga-abalị uru.